otu unu mere n'izu ụka anyị abaala ọnwa ọhụrụ ka ọnwa ọhụrụ anyị bara mara anyị niile mma. Anyị abịakwala n'ụbọchị nke taa izu ụka iwetara unu ọmụmụ asụsụ Igbo nke izu ụka. Chetakwa na-esonyere anyị na-agba mbọ inweta vidiyo ọ bụrụte n'akụkụ gị ịhụ ya na soshal midia na ihe ọkụ soshal midia gị gba mbọ like, comment and share ka anyị nwee ike hụ na asụsụ Igbo agaghị echetakwa na ngwara unu ihe ebumnobi anyị wụ n'ịkụzi asụsụ Igbo a. Ebumnobi ya bụ gịnị? Na anyị sịrị na asụsụ Igbo agaghị efu maka na ọtụtụ anyị nwa bụ ndị Igbo lele anya mee na na-etinye aka ịhụ na asụsụ Igbo dara site na ejighị asụsụ Igbo ihe ndị oyibo na-akpọ mother tongue azụ ụmụazị amụtara. Anyị na niile na-agbacha mbọ ịhụ na eji asụsụ Bekee wee zụọ ụmụaka. Site n'ihi nke asụsụ Igbo wuru ihe na-ala ala na-anyụ ka ọkụ, mana anyị si na asụsụ Igbo agaghị efu. Ngwa anyị nọ na ewetakwara m na isiokwu ahụ m gwara unu mgbe ahụ m ga-ewetara m n'izuụka bụ ahịrị mfe na ntụgharị ya na asụsụ Bekee. Anyị nwụcha ahịrị mfe, enwekwara isiokwu ndị ọzọ anyị ga-elebakwa anya na ya n'izuụka. Maka anyị lee anya n'ugbo ode anyị hụ ọmụmaatụ ahịrị mfe ndị ahụ anyị nwetara. Chetakwa na gwara unu na ahịrị mfe bụ ahịrịokwu ndị ahụ. Ahịrịokwu bụ gịnị n'asụsụ Bekee? Sentence. Ahịrịokwu ndị ahụ na-enwe naanị otu ngwa. Gịnị bụ ngwa? Verb n'asụsụ Bekee. Ahịrịokwu ndị ahụ niile na-enwe naanị otu ngwa a na-akpọ ya ahịrị mfe. Ngwa na anyị ga-ewetakwara unu n'izuụka anyị mee ọmụmaatụ ya, anyị atụgharịa ya n'asụsụ Igbo. Nwere anya n'ugbo ode anyị. Nwere ọmụmaatụ anyị nwere n'ugbo ode anyị. Ọmụmaatụ nke mbụ: Adamma dọkara akwụkwọ na klaasị. Adamma dọkara akwụkwọ na klaasị. Ị na-anya ị ga-ahụ na ahịrịokwu a nwere naanị otu ngwa. Ọ bụ ihe mere ya o ji bụrụ ahịrị mfe. Ngwa kee ntụgharị ahịrịokwu a n'asụsụ Bekee. Adamma saw a book in the class. Adamma saw a book in the class. Adamma dọkara akwụkwọ na klaasị. Ntụgharị ya n'asụsụ Bekee bụ Adamma saw a book in the class. Ngwale ọmụmaatụ nke abụọ: Chiamaka gburu oke nọ n'ime akpa. Gịnị mere ahịrịokwu a